Igbo ekene m unu n'Igbo Memories TV n'ụbọchị tata ụbọchị Afọ Tọzdee ka ọnwa Julaị dị na mkpụrụ ụbọchị 31 n'afọ 2025. Tutu anyị aga n'iru, achọ m ọ bụ na ị ka binyere m aka binye aka n'ebe ahụ na-acha mmemme ya na ebe sere mgbịrịgba ọ ga-eme ka ị na-anata ozi anyị mgbe ọbụla anyị zipụrụ ya. Ndewonu. Tutu anyị aga n'ihu, achọrọ m ka ị n'isiokwu anyị jiri bịa. Na mbụ, onye ahụ nke ji ịzụ azụ na ịmị azụ wee resị ndị mmadụ na soshal midia, aha ya bụ Ifesinachi Martins Onyekesi aghọọla onye nwụrụ anwụ. Ebe obibi ụmụ akwụkwọ nke Alex Ekwueme Mahadum nke dị n'Ebonyi steeti adaala. Onye ahụ nke ji ịkụ egwu awantịlọ wee mara, aha ya bụ Charles Oputa, onye ụwa niile ma dịka Charlie Boy, ekwuera ihe dị ya n'obi banyere mwepụ ewepụrụ aha ya na ebe ụgbọala na-akwụsị na mba Lagos. Nke a bụ akụkọ si mba ofesi. Otu nwatakịrị nke gbara naanị otu afọ ewerela eze ya tagbuo ajọ agwọ a na-akpọ kọbra. Ngwa gee ntị ka ị nụ akụkọ anyị ka ọha n'uju ya. Onye ahụ nke ji ịzụ azụ na ilekwa azụ na soshal midia a na-akpọ Fish Magnet, aha ya bụ Ifesinachi Martins Onyekesi, abụrụla onye ndị ntọrị gburu. Ndị ntọrị wakporo nwa amadi a n'ụlọ ya dị n'Ezinifite Ọkpụ na Ọka wee gbaa ya egbe n'ụkwụ kpụrụ ya gawa. Ka otu ụbọchị gasịrị, a kpọrọ ndị be ha n'ekwentị gwa ha ebe ha ga-aga ka ha buru ozu Ifesinachi. Ndị ahụ gara buru ozu Ifesinachi n'anya mmiri. Onye nkwupụta okwu ndị uwe ojii na Anambra steeti bụ Tochukwu Ikenga kasịrị ndị be Ifesinachi obi wee gwa ha na ha ga-esi imi n'ala wee jide ndị omekome ahụ. N'ụbọchị Wenezdee ka ya bụ nwa amadi bụ onye nkwupụta okwu ndị uwe ojii kwuru sị na ahụla ụgbọala Ifesinachi n'etiti obodo a na-akpọ Ukwulu na Igboariam. O kwuru sị na ha ga-eji ume ha dịka ndị uwe ojii wee chọpụta ndị kpara mkpamkpa ahụ. Ngwa lee ka ịhụ ihe Ifesinachi oge ọ dị ndụ. Fish Magnet, don't forget say today na new month. Happy new month, guys. I wish you good things, more money. That deal where they pursue must split. They may say money come more send fish, eh? You understand? This one na creep where we dey. On a steady creep. Country fish. The price has been crashed. Price of fish has been crashed. You know? These right here are the biggest and the oldest fish we have in this company. Look at them. It will give me more joy to give this fish to Very Dark Man than to sell them. Just as a way of appreciating him for all the good deeds he has been doing in Nigeria, and for him coming to Onitsha, Anambra State, my state, to help traders, to speak out for us. It's not easy. So I want to send this fish to him, only if I can reach him. You know, please, help me tag Very Dark Man so that I can get this fish across to him. Please and please, come and see the fish. Help us tag Very Dark Man. Please, you've heard us. You've heard us. Help us tag him so that we'll get this fish across to him. Thank you, guys. Yo, guys, what I have here, I have 2 baskets of 1 kg cutlets. So I want to do a quick survey. Let me know the one you best prefer. These are 10 pieces of cutlets, 1 kg for 10 pieces. As you can see, show them. Why here now we have 15 pieces for 1 kg. Show them. So which one do you prefer? Do you prefer your fish to be
Dịka onye nkwupụta okwu ahụ si wee kwu, o kwuru sị na ọ bụ ụgbọala ya ka ha jiri wee tọrọ ya. Ebe obibi ụmụ akwụkwọ dị na Mahadum Alex Ekwueme dị n'Ebonyi steeti a na-akpọ Pentagon adaala. Ọ bụ n'ụbọchị Fraịde ka ọnwa Julaị dị na mkpụrụ ụbọchị 24 ka mkpamkpa ahụ kpara. Ụmụ akwụkwọ ahụ nwere iru ọma n'ihi na otu nwata akwụkwọ nọ n'ezi mgbe ihe ahụ na-achọ ime. Ihe a mere n'elekere 9 n'ụbọchị ahụ mgbe ụmụ akwụkwọ niile na-akwado akwụkwọ. Nwatakịrị a nọ n'ezi tibere mkpu kpọba ụmụ akwụkwọ ndị ọzọ sị ha pụta na o nwere ihe nche ime. Oge ụmụ akwụkwọ a pụtara, enere anya wee hụ na ụlọ ahụ ekeela ịbụa. Ha kwụzi ebe ahụ wee na-ene anya ụlọ akwụkwọ ahụ wee na-ada. Ụmụ akwụkwọ ahụ nwere iru ọma n'ihi na ọ dịghị onye ọbụla ụlọ ahụ dagidere, kama ngwongwo karịrị 1 nde naira bụ ihe lara n'iyi n'ebe ahụ. Ngwa lee anya ka ịhụ ihe onyonyo so ya. Blessed, see my lodge dey fall. See my lodge dey fall, guy. My television dey inside though. All my property dey inside this lodge. Oh. South my lodge dey fall, bro. I swear. Look at the house that someone is paying for. Nke eji iti egwu awantịrọ wee mara, aha ya bụ Charles Oputa, onye ụwa niile ma dịka Charlie Boy, ekwupụtara ebumnobi ya gbasara mwepụ ewepụrụ aha ya n'ebe ụgbọala na-akwụsị nke dị na Gbagada na mba Lagos. O kwuru sị na mgbe ya nọrọ ya na ọ bụ naanị ọchị ka ya chịrị n'ihi na ihe ndị ọchịchị kwesịrị ineba anya dị ọtụtụ ka nke ha ji eme mma. O kwuru sị na ọtụtụ ụmụaka gasịrị akwụkwọ mana ha enweghị ọrụ, na anyị nwere ezi nchekwabe, anyị enwerekwa ọtụtụ ihe dị iche iche, na ọ bụghị ije wepụ aha ya n'ebe ụgbọala na-akwụsị bụ ihe ka mkpa n'oge dịka oge a. Ngwa geenụ etu esi wee kwupụta ihe a n'ihe nkiri. The Ilaje Road will now be called King Sunny Ade Road. Ajidagon Street will now be called Olamide Adedeji Bado Street. That means that Charlie Boy bus stop will now be changed to Bado bus stop. No more Charlie Boy. Nke a bụ akụkọ si mba ofesi. Otu nwatakịrị nke gbara naanị 1 afọ ewerela eze ya tagbue ajọ agwọ nke ndị bekee na-akpọ cobra. Nwatakịrị a nọ na be nna ya na-egwu egwu ebe nne ya nọ n'obere ubi nke dị n'ime ụlọ ha. Agwọ ahụ bịakwutere nwatakịrị ahụ, o wee were eze tagbuo agwọ ahụ. Oge nne ya pụtara, ọ hụrụ agwọ nwatakịrị ahụ tagburu. N'anya n'ọnụ nwa ya hụ na ọbara juru nwa ya ọnụ, mana ihe mezi n'ikpeazụ bụ na nwatakịrị ahụ nke afọ ya bụ Govind Kumar, onye obodo a na-akpọ Bihar, dara n'ala megharịdebe arụ. Nne ya wee kuru ya wee gbaa ọsọ n'ụlọ ọgwụ ebe dọkịta ahụike nọ n'obodo ahụ nenere ya sị na nsị agwọ ahụ dị ya n'ahụ, na ọ bụrụgodu na agwọ ahụ tara ya, nsị agwọ ahụ ga-adị ya n'arụ. Ọ bụrụ na ọ ya nwa tagburu agwọ, nsị agwọ dị ya n'ahụ. Onye dibịa bekee ahụ lere nwa ahụ anya nke ọma wee gwọọ ya bụ nsị agwọ dị ya n'arụ. Nwatakịrị ahụ wee nwere onwe ya. Ụmụnne m, Igbo tụrụ n'ilu sị na
ebe esu nwụrụ ọ bụrụ ili ya. Ọ bụkwa n'ebe a ka anyị na-apịakọta ọnụ wee na-asị unu ya gaziela unu ka ọ dị n'ụbọchị ọzọ. Ndewonu.